Unfortunate that I could not hear any other language. As I'm an Igbo man, but we hear Igbo language. Say Yoruba man, so if you hear Yoruba language, and outside the same. Igbo, Ojia, no, the Yoruba man, Oji, Luguana Theatre. I am going to name Mamma. No gathering, I am Mao. O gathering the president, I am Mao. O gathering in the Grand Gabriel, I am Mao. As the two Babam. Oh, you could know the Jennifer and Yamian Oji. Yeah, give me a crana. Yeah, give me a wine. Yes, indeed, one of the Lagos State. Gay and a very as an Ogia. When you're going to New York, Ogia, how I know I am. Over even after you because you're going to Georgia. Everybody going to get touch on the local. And Ghana. Yeah, woman, I need to go in there, man. Only as an old young man. Many days I have to deal with a million Maya. I'm not on the Okuna, and I can't get on the Oku. Yeah, woman, and I can hold for New York. You wouldn't make your own grand than I meant your own grand. I may put on me no year matter when you came back as if it was a way to wear. No, night. Bowl and vision on South of Tona, up on Nigeria. Those are free and Magofusi and Bevoya. One of another banana. I had the idea. But I could see. Igbo n'ọbụ ndị a na-akpọwa Nigeria maka onwe obodo dị afọ ịmụfụ wee kwụsịkwa ike n'otu na Godunye Oji n'obuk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 o
mọ̀síbọ̀ ògùn mọ̀sọ̀ wọ́n rẹ̀ sọ́kì ìjàwọ́ ni wọ́n sọ fún mi. Yọ ìbọn ẹ̀kọ́ ìmọ̀ ní wúrọ̀ jí wú àpá wúrọ̀ jí. Ajá inú mu dàrà bí wúrọ̀ jí. Èyí ń jẹ́ ewu bí wúrọ̀ jí wọ́n àmà wúrọ̀ jí ogún wúrọ̀ jí apá àtùmá wúrọ̀ jí. Ní kó wúrọ̀ jí náà kó wúrọ̀. Àná tẹ̀ ní ewu bí wúrọ̀ jí. Ilé ìfúrọ̀ tó kù bí wúrọ̀ jí. Wúrọ̀ sọ̀ ní sẹ́wọ́n jí wúrọ̀ sọ̀ mà ìwúrẹ́. Ètò náà máa ń bẹ̀rẹ̀ bí wúrọ̀ jí. Iye ní ilé Enugu State, wọ́n di Kébò, wọ́n di Kábíà, wọ́n di Igbo, wọ́n di Anambra, tí ń bí sòkè pàtó dé yìí. Ugwu náà ń dídẹ́ tẹ́ náà sùn náà. Yín náà ti àgbà nọ iná ọjí à. Ndé Bayelsa Rivers, Akwa Ibom na Cross River. Ọkọ ní ká yẹrẹ ní Eastern Region. Mà ń dá ẹgbẹ́ kẹsà sí òkú náà Chineke wọ́n pẹ̀ntì sí òkú yé sì kẹ́ bá lójú lójú. Káfọ́ àkíyé kẹrẹkẹ sí adé. Yín náà ti kú dín náà. Òsì ní ọjí. Alójútó wa gbọdọ̀ rúkú àlànà àkànnẹ́rẹ́ ní ayá bẹ́ẹ̀ wúrọ̀ jí. Nàìjíríà bẹ́ẹ̀ wúrọ̀ yìí zùgbẹ́. Amúfúrẹ́ n'ayé àkùn n'isi ọrụ ya. Ekwu na anyị na-apụ mba. Emepe obodo mba. Ọ gbara sọọsọ Igbo. Ga-eru obodo ọhụmeyi na-arụ ya skyscraper. Na-arụ n'enugwu n'elu mmiri moto a na-akwụ ya. Enwere m ala na local gọọmenti nke anyị siri bịa. Eja agani bịa ka ihe a na free ka ọrụrụ m ụlọ elu. Ọganza nwanne ya ụsa anya fụrụ ibi ya afụ. Ihe je m unu jee mee ndị iro. Ihe ọjọọ je m unu jee danye n'oke osimiri. Ihe dị mma bịa anyị n'aka kụtara nkasi. Nwaanyị ga-atụbụ ime nke a Chineke biko gozi n'ọjị a. Ọnụ ekpere ma ọtọ ọjị a Chineke na ọja atụ n'ime mụrụ dị otu okorobịa.
maka okwu ụzọ nkwa nwaanyị na ọja na-epe n'ọnụ okorobịa mana ọzọ n'obodo ya na chukwu ndị na gozinye ọjị ka anyị na-abịa nga onwe ozu ọzịka ụdị mmadụ ekpebụ na ma oyibo dum na-acha eze mkpume azị ndụ nọ ebe mmụọ na-eti egwu na anyị na-agba arigobe mmụọ na-agba ebe mmadụ oyizu onye na-agba egbe ọyịkwa azụ ya bụ enyi ga-enyi kwọ nwa nke ebuli ya n'ọmara anyị ọ bụrụ na ekwu okwu ndị Igbo iji egwu ya ndị Igbo bụ ọrịa aka ụlọ ụka na-eme ihe na-eme ụlọ ama n'ụlọ Igbo na-emegide mmadụ ihe onye Igbo chọrọ nke ya chọọ nke ya chọkwa nke ya ebidebere ya anyị ọ bụ so ụlọ ndị Igbo nnukwu ụwa ọzọ ọ bụrụ Igbo ka mma abụ ọ bụ ndụdụ nka ndị mkpụrụ ezinụlọ bụ eze kwesịrị anya ji ahụrụ ya afọ anyị ji ahụrụ ya ekwu na goyi n'ofe Good job, yeah.